Ndewonu ndị be anyị, daalụ nke ka unu mere. Taa m enye unu saịtị ise unu nwee ike ịga na-achọla ọrụ. Ebe ahụ ọrụ na-adị ya, iluo ijiri aka gị na-achọla ọrụ. Sọsọ ihe ị ga-eme bụ ikreti akaụntụ ị nọla ebe ahụ ị na-achọ ọrụ. Ịchọta ọrụ, o nwere kategoris dị iche iche dipendị na ihe ego. Iluo ị na-achọ ihe ahụ, ọ bụrụ na injinia ka ego iluo isaachị ya injinia, ọpụta ọrụ niile maka injinia apụta. Ọ bụ nọọ maka edukeshọn ka ego iluo isaachị ya tichin, ọrụ tichin niile apụta. Ọrụ tichin niile pụta, ọ bụ ọkwafa ncha ka a na-enye visa sponsorship. Isaachị ya visa, ifu ihe ede maka visa ịgụọ maka ka ekwu ihe ọzọ description ya, ịgụcha anya. Ụfọdụ ị ga-sponsọ onwe gị, ụfọdụ ga-asị gị sponsọ onwe gị, ịbịazie orinbox gị. Ụfọdụ ga-asị fa ga-emeli gị. Ya bụ mma ebido nyebe unu nye nke mbụ bụ Indeed, nke ọzọ bụ Glassdoor, nke ọzọ bụ Red, nke ọzọ bụ UK Jobs, nke ọzọ bụ UK Services, nke ọzọ bụ LinkedIn. Ya bụ ndị be anyị, unu ga-ejisi ike na-aga ebe ahụ na-achọla aka unu, maka na mma egosi unu ọrụ ndị pụtacha na unu je na-achọ ọrụ ebe ahụ. Iluo na LinkedIn, ị ga-ekretili akaụntụ. Ọ bụ soshal midia onye anụnwa Facebook si dị maka igwuli egwu na ịkụ asịrị. Onye ahụ ka ndị ahụ dịcha. LinkedIn, ịba anya ikreti akaụntụ, ị na-achọ ọrụ. O nwere ebe esere ihe dịka potfolio. Ebe ahụ ikliki enyi ịsaachị ya, ị ga-asaachị nwa ọrụ na kọntrị niile ịchọ. Ọ bụrụ na UK ka ị na-achọ ọrụ, ịsaachị ya itinye United Kingdom, job in United Kingdom. Ọ bụrụ na Japan, ọ bụrụ na Australia, ọ bụrụ na Canada, ịsaachị ya itinye kọntrị ịchọ ịga. Ọ bụrụ na Germany, itinyezie nye ọrụ niile dị n'obodo ahụ ọpụta. Mana ị na-asaachị, ị na-etinye visa sponsorship ka ọrụ niile enwe na visa sponsorship wee nwee ike gbanyite elu. Ọ gbanyite elu, ị na-agụ ịma ma ọ machikwala gị, ma ị nwekwa satifiketi, ị nwekwa CV, ịkwado onwe gị wee na-etinye. Maka itinye, ọ bụrụ na itinye enechie satifiketi gị anya, ọ dịrị atraktiv, ịkwadoro, idere CV, idere cover letter, ihe onwere nke imere ọfụma, ibulu tinye fama nnekwa anya fa eme gị ignore. Ya bụ ndị be anyị, ndị na-edelu m ihe na WhatsApp, unu ga-eyikwa akwa ndidi. Biko onye na-ede ihe ya dee ubele, onye na-ekwu voice sọsọ 1 minute, ikwukelie 1 minute, o bugo ibu, ọ ya na-adịzi mma. Biko ka anyị nyere onwe anyị aka. Ngwa ka m bịa gosizie unu ụmụ ọrụ gbachaa kịta pụtara ọfụ, ndị na-aha ya ma kọmpani ndị na-aha ya. Mma egosi unu. Ndewo na unu n'anya, unu ga-afụ ọrụ dị iche iche. Ede kọmpani, edekwazia ọrụ fanwe. Ya bụ unu fụ kọmpani a, unu nwee ike kọpili ya tinye na Google. Unu fụzia their main site, unu ga-afụ their main site. Unu bido na-edelufe akwụkwọ. Kọmpani niile a kịta unu na-afụ, ọ bụ ndị nwere ọrụ na nzuzu a. Ya bụ unu gaa na ya. Nke a bụ ụzọ. Ebe nọmba a bụ number of the company, then the second line bụ afa company, then the third line bụ ọrụ fanweche. Unu n'anya, unu fucha courses fanweche, senior technician, lecturers, ndị nkuzi. Unu ga-etinye nke a, ma ndị researchers, ma ndị physiotherapy. Unu n'anya, unu fụ nke a kịta na-achọ physiotherapy. Unu ga-afụkwa registered nurse. Ọkwa unu fụrụ ya, onwe company na-achọcha ndị registered nurse. Unu gụọ anya, ndị nọ na UK already na-achọ ọrụ. Ịma na a na-enyebu unu preference, so unu tinye ọrụ n'ihe a kịta. A na-aka ewe ndị nọ na UK already. Ya onwe ndị nọ na UK already si na fa na-achọ ọrụ. Ị kwesịrị ịchọ ọrụ achọ, ị kwesịrị ịga na site jee chọọ ọrụ.
nya ọ bụgodị na Google idenye ọkwa kia work near me, kia work near me, ị ga-afụkwa ya. Ọ bụla ọrụ ọbụla ị na-achọ mana ọ kia work ka eji aghọgodila ada. Unu na-ene anya kịta ihe a na-asaghete na-asachi, ọ na-asaghete na-asachi. Inwe ike screenshot ọnya. The first line bụ just number, second line bụ afa company, nke ịtọzi bụ ọlụfa na-achọ. Unu fụrụ ya, ọlụfa na-achọ ka fa wee mmadụ. Ụfọdụ a ga-edekwu ya na fachọl ndị nọ na UK. Ifuru ihe asọwo na ụmụnne daalụnụ. Unu afụgo ọlụ niile gafeche na-agafete na-agafe ọlụ niile kategori ịmalụ nke ife ọlụ na ya itinyekwana na ifuru ọlụ ihe adị shọ na inwe satifiketi ya. Ọ bụrụ na inwe satifiketi ya itinye ọ na-agafe ụmụ ọlụ dị iche iche screenshot onye ihe afọ afa company ọ dị na kolum nke mbụ job description or job title dị na kolum nke abụọ. A na-edechi ya ma technician ma nurses ma physiotherapy ma engineers ma IT management fancha niile ọ na-agafete ebe ahụ. Ọ bụ ọrụ gbara agba kịta. So unu jisi ike ka unu dee afa company ahụ na Google, unu jedeelfa akwụkwọ sifa na unu na-achọ ọrụ, ikwuo ihe ịbịala ozugbo. Ịbịa ịdịzina na-akọ ihe ọzọ, ịkọ ihe ịbịala ikene ofu nkene ozugbo ikpese na mkpese ka o si dele gị ịmago. Jos deelu fasifa na ihe ị na-achọ, chịkọrọ ihe niile chinyefa, CV, cover letter, chịkọrọ certificate chinyefa sifa na ị na-achọ ọrụ. Dee application ozugbo, ịkọsa na nkọsa, ikpese na mkpese, ide na abbreviation ọbụla. Dee ihe ka ọ dị standard. Ya bụ ụmụnne ndị na-abịakwa na WhatsApp, biko unu bịa unu kwuo obele 1 minute. Onye ọbụla chọọ ikwu voice nya kwuo onye 1 minute. 1 minute ezugo, ọ karịzịa 1 minute ọ dị ọzọ mma. Mfụ ya mma amaghị ya jekwuru onye ọzọ maka na ihe na-eme na WhatsApp ọ dị too much. Ya bụ ndị ọzọ nọ na-eche onwe mkpa gị ma ọ bụ ajụjụ ịchọ ịjụ ọ dị abụọ isi na ọ dị abụọ iju onye na ofu ndụ asacha gị ya. Ọ bụrụ na ọ dị atọ iju onye na ofu ndụ asacha gị ya. Maka ụfọdụ na-abịa isa ofu ọbịa abụọ, isa atọ ọbịa anọ, isa ise ọbịa ise. Asa gị ofu ịbịa ọzọ WhatsApp gị ga-anọzi n'elu elu bifo asa gị ya o mekwe 1 week. Ya bụ ị ga-eche eche ọfụma wee bịa depụtie na akwụkwọ. A na-edepụte na akwụkwọ tupu ịtaịpụ maka ịtaịpụ ochezo ofu mgbe a ga-asa gị ya. Asa gị ofu ibi ọzọ bifo asazia gị nke ahụ olukwe 1 week. Ya bụ ị ga-eche eche ka ọ wee lutu ndị ọzọ. WhatsApp meseji dị na ya luru 2 million. Ya ọkwaso mma akwa asacha m ọ dị too much. Ya ka njiji nwayọọ nwayọọ na-asị ikwutizi n'okwu aka ide n'ihe too much. Just declare interest gị. Declare interest gị abịa zaa gị ya ọ gafee onye ọzọ abịa maka na ndị ọzọ ga-anọchazi na-enwe mwute chee na achọrọ ịtụpụrụ fọnụ. Amara nọọ meseji juru ebe niile, meseji n'ọchịcha ebe niile. Biko ka o lutucha onye ọbụla bịa ya ma enye simpụl ka o wee nwee ike na-elutu onye ọbụla. Biko na ọzọ anyị na-ayọkwu na unu sọskraịbụọla anyị na YouTube anyị. Ọ bụ ya bụ consultation fee anyị. Biko ịma na ọ bụrụ na ị sọskraịbụlara anyị screenshot onye gosi na ị sọskraịbụ bụ ịbịa na WhatsApp anyị ga-asakwa gị okwu sachaa gị okwu mana anyị amanye gị kọntaktị. Anyị ga-enye gị information, little information. O nwezi the main information anyị amanye gị maka ifugonu ka o si wee dị na WhatsApp. Ọ dịzi ka ọlụ. Ya bụ ọ dị too much. So o si ihe unu ga-eji na-akwanyite mmụọ anyị bụ ịsọskraịbụla anyị. Ịsọskraịbụọla anyị mmụọ anyị a na-ewelite elu. A na-abụ ekwuchi enyi ụfọdụ na-abịakwa fanara sọskraịbụ, ụfọdụ na-abụ abịa si na asọskraịbụ kee ka mmadụ si gaa ma o nwere nọọ screenshot ọnya ma isi enye foto ịtụbata ya inwe ndidi na-eche ọ ya abịakwa toyu asakwa gị okwu gị odoo gị anya. Ọ bụrụ na o doro gị anya ijụkwa ọzọ a ga-asakwa gị ya mana ndidi ka ị ga-enwe.
ihe niile ada agakwa na-aga ọrụ dị na UK ọ bụ ongoing ma akwụkwọ a na-agụ na UK since ụwa university nọ na UK olu 1 million maka onye ha ji elu since ụwa ọ bụ land of study. So fama mmechinwukwenye maka famechie nye agụụ ga-agụkwafa. So ọ ka mma na iji kpakọ onwe gị iji nwayọọ na-aga na oji nwayọọ ada emelụrụ arụ. Ndewonu.